Beleba before. A beleba before. Momo got mutu. Mba bemu. A bebe interview nga. That the network the bad. Give it to him. A melang interview here. No. Mba. Your phone on like a billion to get last. Bakodinsa. Purong down. Umoleki ichi. Ofu. Huh? Ofu. Umoleki ichi game me abaga kanelo. Huh? One. Ofu. Just some gamata. Just say ka water tamos. One kroga na waste the kroga na ho. Mana say ebela washing and setting. Onwa woke ka onwa wine. Why? Imaka ga huta again. Mana get mama nga wonga nde single mother na bia atiaka wodana. Mana manga wonge na bia gbasa akwa nwoke iputere ya na ho. Bia ka gbasa mana no traza gbasa bossa se bo bribu. O me bia ka na emotara abada. Ton asoge. What I call the reverse bia. Osule. Enya we no to ko ga front ga ko class ya no na. Dile ke mega ya he mega wo for what? He mega ka go ta for what? Le wanya front to chile ka bagoko. Then they say we're retired single mother. What I call the reverse bia. Gato front to chile ka bagoko gato front en yona mahunga. Nigerian Igbo. Eugene in Igbo. Eugene, and when he that's the way he appear. Antole. Antole, our book or what on there. Our book. So, who are you? Okay, tomorrow. That was a phone. Mama is zero. Yes, if I have the so again, the noise. If you will not stay one place, get back to here. Paro training and hotel with the yellow. First, I bang a whole girl. I want to come here. This girl, oh, your man. Sorry. Them you, Brangai, my women, he was say, take position. I will correct Yaga. He learned you to pass to telegram like this. Obrufutowa. Them you, broke your bed for Towa. Apani mengaho nanga. Yes, we set aside. Branga biakwam so obudo patrowa. You want your bag? Onye Anambra. Ebe na Anambra. Agwata. Ebe na Agwata. Achina. Ebe na Achina. That is all. Nne na nna go dendo. Mpama nwa na nne m nọ ndụ. No, mpaga nwa na my sister ndo na our sister ndo. Mam's mpaga nwa na. Gịnị gburu mpaga? Anya ofu ka ajụgbuo ya. Anya ofu ọwụ yiri ka ọwụ oyi ọmụma. Leke wa anya ofu. Anya ofu ọwụ yiri gịnị gburu nna gị bịa ịgba. Anya ofu ọwụ yiri ka ọwụ oyi ọmụma Chineke. Will you tell me what gburu la nna gị? Nna m nwere ego ha agbuo ya. Ọ dị ka enwe ihe megagịrị isi. Ele ihe gburu nna gị eji osisi okpi kugbo nna gị akụgburu nna gị akụgbu. Mba. Gịnị gburu ya? Ọ yara ọya wee nwụọ. Ọrịa gịnị ka ọ ya? Rheumatism. Ebe gwa m nna gị nwere ego ha abụọ ya. Nna gị nwere ego ha abụọ ya. Ego nna gị ọwụ ego gị. Nwoke nọ na nna gị nwere ego gị na-emesịa. Na nna gị nwere ego ha abụọ ya.
para Otele. Still enwebe DJ n'aka na. Ụmụ obere nwa. Dem yo ewe wechi obere nwa. Look at otu ibe ara ga yi ibe to cause ye Dangote. Branga be gwam si obere nwa. Gabrana bush baby. Come on, keep camera on your face. Get where akwegam na here. Keep camera on your face. Branga da wana ka mbere ile. Ọmụ ka branga be seduce Delilah. Tu onye na akpụ n'isi. Wo obere nwa. Ka gwere camera te wen ga ana Aṅụ Mmiri la. Bịa eshi gam. Anaghị yiri Bob ana etiri ngo ọkụkọ ọnụ. Branga be etiwere m camera for it. Ma bingo. Is that for 26. The 26 now home gas obere nwa. Begging not an abedi ha. Moshalomo where state one plot of lands. Obere nwa gole. Obere nwa get dream e nwa. Obere nwa. Mbala kpo na afọ nne ma bingo. Bịa ngara obere nwa. Ebisi na watching Lagos. Aprogano. Mba. Ba hụ eze gị. Gịnị ka ị na-arụ? Na-eme mbọ Neotech. Ele ihe nọ non-completed building emeghe. Ebe imeghe mbọ. Ya site ko. Abịa m na site ebe a na-arụ ụlọ. A na-arụrụ onye ụlọ. Meghe mbọ. Ị bịara ịtọtụrụ onye bịa nga arụghị ụlọ. Onye shabrod lọta imitiri na TikTok ịchọ bịa nga ọrụghị ụlọ. Mba o, m ga-abụje mmadụ ihe na this thing ebe a na-arụ ụlọ. Onye ibutere nri iwe onye Chineke agbaghị ọkụ. Onye ka ibutere nri ebe imeghe mbọ. Site ịrụ ahụ ụlọ ebughị ha aja. If supply ha aja. Onye nwele that man ị gara bugara nri ebe ọwụ mama put ka ire. Onye wụ the man. Ndị na-arụ ọrụ ka akpọ na phone. Onye wụ the man ị gara bugara nri nwa binge bịara nga bịa gwa m sị, who is that man? My neighbor call. Okay, my neighbor. I can't give the neighbor phone. Can't get that neighbor more on your way to you. Hana all the Yoruba ka ha wo. Okay, Yoruba tagage. Ona ata mu, as mo neighbor mu. O ti mo pom na phone. Okay, ja grab the neighbor gini nozi. Mba o. So elebe na enwe ihe na arụ ji kpọ gị bịa ma side patriarchy uncompleted building. Ka para odi Otele nwụta gama na site yi tight ya wụrụ na ne pant ihe gara aga sụrụ pant abụọ gama site. Were phone adewe n'ihu gị na ma otu ara ma ṅụọla ya ka ara gị ka ibie. Branga akwaga m sa nebo. Ihe ọcha ya popular. Acha ya nọ ka nọrọ shekeleke. Na bo bịa ji grande nebo na site. Egbe eluigwe gbole mmadụ n'ụlọ unu. Mba. Ụmụ onye ara gbaga na family unu. Mba. Iji agba club. Iji aṅụ mmanya. Iji aṅụ shisha. Mba. Gị na goof ọ dị na mma. Enwere nwanne gị ji aṅụ goof. Mba. Mmaga owe onye ara. Mba. Oke ike ọ gaala gị mbụ. Mba. Ebere gị ugwu. Nwa gị ahụ ọ dị afọ ole? Ọ dị 4 years. Ịlụ ọdị na onye ka ị ga-ahapụrụ nwa ahụ ọ dị ahụ ịlụrụ ka nwoke nwede nwa. Ọ ndị be anyị ga-enwe dị nwa. Elu ọdị di gị ahụ ọ ga-eteki care of the nwa ka nwoke nwe the nwa ga-eteki ka ọwụ ndị be unu. Ọ dị m aha ga-enwe ya. Ga-take care of the nwa. Okay, di gị ahụ ga-etekisi over the nwa onye ọdọ mụrụ akpụ ya. Good girl. Mmiri ama onye ọdọ. Good girl. Family problem. N'ishi nwoke bere elu ya. Ya wụ ime onye ọdọ mụrụ.
Gịnị mere gị na di gị aha ebe izi? Onye tụwara gị ma ọ kwụrụ ụgwọ isi gị? Mba. Okunu mega bịa ma bịa ya teke gị by surprise gbaba ya. Ele nga anọta gị ha non-completed building. Mba na chemist. Ọ chemist ka ọ na shop ya ka ọ nọ weta. Na chemist shop. Anọ ga-ere gị ahịa taa gị na shop na-erughị 2 rooms ka anọ taa gị ga gama na uncompleted building gba ga ịpagharị lekwe ka ị na-eteke in again. Anọ ga-emeghe shop na-erughị 2 rooms na-eru taa gị ga eteke in mụ nwa nwaanyị nhụ ọcha nọ na pringotan ya wara ya agbaghị ka emere gị bife ezubere gị burukwa iri na gama na uncompleted building gị nye onye Yoruba onye wafumi obu onye pairi gị nye onye wajoko kilo nshele ebe a nọ one room na-enwe ihe na ya na-awụghị 2 rooms so shop bacha onye reghe ọgwụ taa ekwe ịhapụla nke imeghe mbọ ifule plate of food na ga zụtara mmadụ nke one completed building ebe rooms nọ dị ya na adịrị dị tagị n'akụkụ wọlụ dị ya emere gị bife a ga-emede gị echi na nwa ahụ wụọ native doctor ma ọ foto ụwa gbawa afa ọwụ eze nwaanyị aga amasị ọnwụ nga anọ rie gị ọrụ aga amasị ọ nga anọ rie nri ọrụ ya bụrụ na chemist shop iteke nwa ra nga bịa agwa m akpọlahụla gị oku ifule nri gawa uncompleted building. Ịma ihe echi ewe phone ahụ n'ihu gị hụ ara gị ahụ again mara ma ara gị ọwụdị warlord mara ma ara gị ọwụdị warlord ọma ma nga mmụọ gị nọ onye eriri eri ndo nke gị bụrụ ara bush baby bịa nga were kamera agba gara m ya mmadụ ole tara ala gị? Mmadụ 3. Onye Igbo nwe nwa ahụ ị mụrụ? Onye Nsụka. Mmadụ 3 ahụ tara gị ele ihe arụ ha? Nke iji bụ nke chemist ahụ. Nke iji bụ nke chemist. Nke ọzọ na-erekwa ahịa akwa. Nke ọzọ wụ dọkịta. That niile tatara gị nwe nke nụrụ gị nwe nke kpụrụ gị that means agba gị chọrọ njọ. That niile nwetara professional them you onye ji dewe otele kpa chemist epụzọ tafuo gị imeghe ọnụ enyela gị vitamin C enyela gị colored vitamin C rachala ya atọ mara gaga dịnara na shop gbuo eme otele ma bingo nwa agbọghọbịa eji vitamin C ata iji anyụ ma ata ahụ yes enyela odi mkpu ị na-eti oh baby I'm coming hold me tight I'm coming oh baby I'm coming jide shie m ike abịawala m genotype gị blood group gị O negative. Phone number gị 090763345.